onye mere amarala skibo ebe ka ị nọkwanụ skibo akwa ife ilu na anụ ya akwa Naijiria nakwa oge skibo ji wee lebata Naijiria nwekwa nna ezutebekwa m ya for one day o ma ndị ilefa na-agba kpọmkpọm one day Naijiria che na ịbata Naijiria nke na mmadụ a na-ekwe n'aka everyday ama anụ adịkatakwa enwe ezigbo okeshọn enwe wee jee amụọ enweghị okeshọn enwe ya ma ebe ibi ya nọ obodo a ebuka obodo a siri ike obodo kpakpọ sloji Michael na Senegal ka ị nọ wee na-ebe m Prinsinanụ okenwa Nnamdi Chuks a ga-etinyela iji n'etiti ya yetego happy one nwanne m ka ife na-eme na Senegal Melody Everestus Diyoke nwanne m nke nchaba ogbochi dị Liberty Paul George ife dị mma nwanne nnọle m Chinwe ike ọbụms naanị Nwachimeleze Don Swank bụ my younger brother ife dị mma Benjamin Chigozie Ofili Okeke Vin Izuchukwu Akanefu Chiboy Black na Golden State United States of America taa ọlụkale ewele ezekwa ike Aikomo Ike Justin Agbasi Izuchukwu Akanefu na Basel Switzerland klọb abụ Basel ka ezi nwa be anyị agbala oge ahụ Dukudi gba Grasshopper Switzerland ka onye gba Basel ka ezi nwa be anyị gba Basel Marcelo na tai Nwachukwu n'ịbụ onye Kings Akile Christopher Chidera Ayogo afọ nwelote nne ya Jimmy Ramsey Uncle Prince ọnwụkwe nnọle maọbụ Chinwe ike Chinedu Siman Nnamdi Chuks nwanne ebe anyị na-esin Ugbene Nnamdi Nwachimeleze Gwogwo Nnamdi Chizoba Ifebi Donatus Ezenwune na Liberia ke nchabobo nwanne bo kenelu ndị Monrovia Aikomo Ike Melody Everestus Diyoke Malek abalị agbagoto mba ada egwu awalụ ndị niile ịnụ dị meseji nwanne ịnụ na vileji tagi anya ma kpọọ ya akpọsi ajọ ịnụ anyị kpọọ ya na fon jụọ ma mụzikwa anya ka ọ larụgo ọ bụrụ na ọ larụgo kpọta anya anyị abịa join anyị ebe a ka anyị wee tụọ ya pachi n'elu ya n'abalị a Agbu Fred Obinna Udoka Kingsley Asomba Melody Everestus Diyoke Ugochukwu Innocent James Anya Daalụ, thank you so much for blessing me with long life. Chiboy Black nwanne m ka ife na California Krisoke Daalụ nwanne m Jibiranzi Chinedu Siman na KZN KwaZulu Natal ndị Natal Chidera Ayogo Idayogo ka ọ gịnị Ugochukwu Innocent afọ nwelote nna na Male unajos na-etete anyị na-anakpukwu Prosper Amobi Isa Daniel Kelsey Dera Dike Charles Everdon Amechi Emekus Emeka Peter Prince na Georgia USA Chiri GC nwafọ Ifeanyi Chukwu ọgụ ezigbote onye ọgụ n'ime ọgụ local government ọna Kadenzaje Chiboy Black Nwachukwu Kings Arisdon Arinze ezi nwanne emesi ọfọ ịma na a na-abụchi ji ụka naanị n'inu abalị a na-ama mma ka ndị mgbu na-akpụsi ụla kwado their night vigil iyetago faje eme night vigil na nke pastọ enwe ike nwee chance kwuo ife anyị chi ikwu kama emesizi afa nwee ga-enye ege ndị a na-enye nsogbu I never see nwanne gị ntị enwe ya na-akpọ Mobad'S ọnwụgo nekwa ka news bịa na ọnwụgo nekwa ka a na-adọnye ya na nsị ndị nke a unu ga-echekwa ka this boy nwụọ anwụọ ka ife na-emezi ya na anwụrụ anwụ azọbago property this boy nwụrụ anwụ a young boy na-elube 30 years nwanne first man ife a pass a great message
ọ na ife na-eme anyị bụ na sometimes ife ga-eme anyị ada amụrụ something from it. ị na-eche sọ mgbe o ji mee n'ime na be nna gị ịgba na ife mekụtala onye nọkwa gị nso ma onye ilo lese ka m na-agwa gị ife merụ Naijiria ji wee nọrụ na kọndishọn ọnọ erika. ife gbasara ọkụ a na-adịrọ Naijiria ọ contribute much. ọzọ bụ na mgbagharị dị Naijiria DSS ọ na-eme mmadụ ada concentrate ka ọ mara ihe na-eme n'ogbe. ana ọ bụrụ na ị nọrọ n'ọkụ ka ị mara ife mere n'ogbe ị ga-abụgodu nwa apa yotego ya aghọta ife na-eme. like onye na-awe today niile o nwere time eji monitor news mara ife na-eme n'ogbe. mana ngị nwa ihe anyị na moto si ebe a kwugharịgide ịnọkọta moto emebie n'ụzọ jebe mekanik before you come back ọ kụọ na after 9 onweghị ihe ghọtara mere that day. ihe amụ ihe mee so ebute echi a na-akọlụ gị n'onwe one guy nwụrụ na a na-akpọ Mobad'S ịma ọhịa na-ekwu ọ gị ka a na-emere lonely ọgbasara ka na-ekwugodo okwu ife ji mmadụ n'onu ebe erika. now gị nwa bụ onye mụ anya n'ọsọ ngwa ya monitor of ife men this boy nwe ife a na rumor niile na-abịa na side ya akụkọ ya adịrọ mma. the first thing first ka m bụrụ ụzọ ka m kenegodo ndị Manchester United nna nwekwa ka ebe a si eme nnọọ ebe a dị very normal ebe a so ife akọlọ first of all akọla akụkọ ya na Naira Marley bụ ọgụ ya dị akụkọ n'otu balance well agbasịa awụ pụta the boy na-atrai ka ọ zọọ onwe ya ọ na-atrai ka ọ zọta onwe ya ihe ọzọ a na-ogbu n'otu piano. ụfọdụ ndị mmadụ wee na-ekwu na ife a bụ depression gburu ya wee na-ajụ onye depression na-egbu na Naịjirịa ya bụ depression. mgbe ụfọdụ stupidity na-egbu some people si na depression ndị be anyị amaghị ya bụ depression ya bụ oyibo ka asụ ya bụ depression. ihe niile agabiga n'aka Buhari banye na nke Tinubu ọ bụzi ihe ọfụ. o nwere ihe afụ kịta isi na efube na ọchịchị Buhari niile ihe depression ji egbu onwe onye ketọbara ndụ gị ebe ọ nọ gotago o nwere onye ketebe ndụ gị ebe ọ nọ o nwere ife ga-eme n'ụwa kịta ka ọ bụ na nke gị agwụna nsụkọ ya bụ nọ nga ka ije nwanne ị ga-apụtakwa kama ịpụta ịrapụ that province ịrapụ steeti ịrapụ the region ị ga-afa ị gakwa somewhere bidokwa life gị n'isi. downfall of a man is not the end. esi m na ife gbuli ya bụ depression mụnwa si na asị ma emesịa bụ na depression gbuli ya the boy bụ idiot. enwere many men n'ala Igbo anyị na-ene anya enwere many men n'ala Igbo a ebe life debe efe kịta sef mana afa nwa anwụrụ dito na onwere ife ekwu n'olu Igbo asị a na-ajụ mmadụ ya anwụ na-ede ka ụsụ mana ụsụ ede ka ya ka na-efegharị. enwere vidio m drop today maka ife ndị mmadụ gasị ọnya bụ problem anyị na-enwe ife ndị mmadụ gasị na omekata na ode emezi taa ọ bụ ife abụrụ news story ọnụkata nwaanyị ọnụọzi ọnụkata di ọda anụzi di ọ bụrụ akụkọ taa o tego old version ọ bụrụ ya ka ị ga-eji wee jee manya ya n'ogwu ma ya ka echiche ga-eji wee gbuo yi ma ya ka ị ga-eji wee diri lụọ ya ka ị ga-eji wee si n'ife a na-eme pụọ kwatakwata isi adịrọ ya mma na ifere nwaanyị chọrọ ịmaba na Third Mainland Bridge ụbọchị ife a na ọka nọkwa ebe ahụ na-enegotiate ka ọ maa ma onwe ya ga-abịa dọpụta ya ihe makwa ebe ọnwụ nwaanyị ghọta ya a na-ekwu gị nwa amapụsị na ọka igbuo onwe gị ma ọ depression. now ife gbasara anyị n'ebe anyị na-achị inebe anya bụ na immediately this boy nwụ family a na-aplan ka esi atụ ka esi ihi ya onye anụgo nwaanyị mụta nwa ihe ọbụla mere na ana m eji eje compare ihe na-eme n'ala Igbo
because na Mobad bụ onye abụrụ onye be anyị onye mba wọ mana anyị nwa bụ ndị Igbo ihe anyị ga-ajụ onwe anyị ife anụnwa ma ebe na ọ na-eme na be nna ọ bụrụ na ọ na-eme na be nna ya ewepụta opportunity a neba anyị anya maka na ebe a ka anyị nwere problem anyị eje na-egbu onwe ihe mee na be Mobad ya maka na mma aṅụ paradol n'isi na-awa onye ọzọ mana ife nna achọ bụ ka m mụrụ lesin n'ime ife a mee na befa maka na ama na ọ na-emekwa be nna nke na-eme na be nna na mmadụ ga-anụ nwaanyị maybe family emere nwaanyị ahụ approve mgbe onye a na-achọ ịnụ ya many people alaikiri ya ndị a na-alaikiri ejisi ike gbaba ndị nke laikiri ya wụọ ka akọ nka maka na fa alaikiri ya ụmụ ya nwaanyị mee ha ọ bụrụ ọfa nwa na anụ ụnụ afụka nwanne unu n'anya maka iyi na nwanne unu na-emebezi taa anya unu ncha niile wee dịdị ya ọ bụ na nwanne unu aba akara ogiri na-akwụgharị anya unu ọ ga-eji adị ebe a unu ọ ga-anụ ya nwaanyị na-afụ maka ezinụlọ ya alụ dị n'ala Igbo abụrụ ofu ọ bụrụ ịbụa ya kpatara na mmadụ ga-anwụọ young man ga-anwụọ n'ala Igbo maka na ọ debere one or two ndị befa ife ga-abụgodo mkpa ndị befa abụ ka agbachisie shops niile moto ihe niile ka eme ya arrest bukọta ihe niile ka emechisie nakọta chefuo na onye a mụrụ nwa chefuo na onye a na-anụ nwaanyị ndị Igbo ife ahụ anyị na-eme ọ jọrọ njọ mfe ndị ekwu ya bụ na nna agwa generation nọ kịta bụrụzi ndị nke mbụ ndị mpa ifa nwesị ụmụ alụmanị falụ na-adịrọ mma ọ na-abụ nwaanyị di ya nwụ ya suspect anya o nwere ife a na-asị ya bịa mee to prove na o mere ife ahụ eme na aka ya dụrọ na the death of the husband mana o siri ike fụ nwoke abịa mee ife akaja asị ya bịa prove na aka ya dụrọ n'aka nwunye ya ọ na-esi ike fịa ọsọ families mmadụ nọ na ya like ndị ji ego nọ ka ọ ga-abụ nwanne fa nwaanyị nwa febuluwa ọbịa blue case na dia na nke nwaanyị na nke na nwoke a na-anụ ọgọfa nwoke ga-eprove na aka ya dụrọ n'ọnwụ nwunye ọ very few places ka ị ga-afịa mana mainly ọ na-abụkarị ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị anọ family nke nwaanyị na-eme ya nwaanyị eji eme ya bụ ka ha mee nwaanyị a ka ọ dị frustrated a na-achịfa ga-eme ka a chụọ ọnya ka fa take over everything nwanne fa nwoke nwe both landed properties both shops o nwe businesses and so on and so forth ka fa afụ na fa akụkọtara ife ndị a niile ọ bụrụ ife na-eso okwu na be anyị ada nọla anyị reach dialogue mana ajụjụ ọzọ ị ga-ajụ onwe while your brother was alive ugbo onone ka ejire bịa ka ị na-aga gị na gịnị ka imenugolu nwaanyị a na ụmụ ya kedu ife imenugolu nwaanyị a na ụmụ ya eri oge a nwanne unu nwoke dị ndụ unu ada eje ndị onwe mmadụ n'ozu you know they go there ọ na phone ụmụazị niile your brother amụta ịma akafa si eje ịma akafa si ana mana onwe ka nwanne gị si nwụọ kịta mkpa unu bụ ka unu jeje gbabido ife niile onwe against nke nwaanyị unu na-achụgharị ife a bụ nwaanyị rapụsị ụmụ nwoke ndị ọzọ kweta nwanne unu nwoke ọpọ n'ife niile nwanne unu nwoke kwuru na-achụ ya chụgide convince enya were ego ya niile gbabie efizi megide ihe niile digel jubukwela ajụ maka odomanya na ọ bụrụ nwaanyị niile na-adala ego aka nwekwe some girls isi dị mma n'ala Igbo even as I speak to you ọ nwere ụmụ nwaanyị nọ n'ala Igbo ego na-ada emove kwa like that anyị ka nwere ndị nwe value ya n'Igbo akara ofucha completely o so n'ife na-enye m joy o so n'ife na-enye m confidence na anyị akara ofu completely it was their wish na anyị ga-efu ogo by now but by the grace of Chukwu Okike anyị ka na ya anyị apụbeghị nwanne nwoke try gịrị ife niile ọ try convince nke nwaanyị ka ọnụ bịa last nke nwaanyị anụ ọnya enwezi ike kịta nwaanyị dị ime nwanne unu nwoke anwụrụ ọ na-achụbịa mbịa ka ya chụpịa ọmụsị anwụ ọ na-analị ya nwa omume dị one ahụ ọ jọgburu onwe esigbuo udene nkakwụ n'isi nwere ife na-adịrọ mma adị nsọ na ana mmụọ
Emeka Ojiba. Also, sometimes when you leave the wife with the wealth, her boyfriend will take everything and the children will start to suffer tomorrow. If you have to get some places, I am a nke bụ eziokwu bụ eziokwu. Iyetago nwaanyị ga-efe enu ga-efe enu, mana ọ bụrụzi iwu bụ na mgbe ahụ ka a ga-abịa zọba some bụ na enibeghị nwanne fa ka nọ na mortuary agbabago war properties. Amami na-aghọta o nwere ife bụ na o mee nwaanyị a mana na o si na family pụta, o nwere ebe a na-anụ ya nyanwa na family ya ga-abịa family ebe a na-anụ ya anọla anyị akpa nkata nwoke na nwoke, family to family, adeso okwu. Ọ bụrụ ife ọgụ na mgba. This lady bụ part of this family. Ọmụgo nwa ihe ọsọkwa ya bụ na ọmụba nwa, o decide ya na ya gara na this family ịmụ achụ ya achụ, even though na aṅụrị iyi not death do us part. Some ladies they decide ka fa nọrọ n'afọ onye a mana ya afụta ya n'ọ maka ego. Ọ bụ na otu omenala anyị si wee dị, etu omenala anyị si wee dị n'ala Igbo, nwaanyị di ya nwụrụ anwụ na-anọrọkwa na be di ya mụọ ụmụ n'afa di ya nwụrụ anwụ, ụmụazị a na-aza afa nwoke a nwụrụ anwụ, ọ bụrụ mpafa. Even na mmadụ ga-anwụsịa, a na-eje nụtakwali ya nwaanyị n'ozu ahụ n'ọnwụ ahụ ọ nwụrụ, a na-eje nụta nwaanyị n'afọ onye ahụ ka ala na-eji ahapụ ifu. Ụmụnne di ekwuo na ife ọbụla nke nwaanyị a ga-eri na ba ga na-enye ya ma ya nụrụ ọmụba nwa n'afọ nwanne m ka afọ ya rapụ ifu. Family isi kpakọrọ ọnụ, family maala ife ka nwelu value. Ọ bụrụ family ga-eje ọ bụrụ ndị ala juri ọgụ na mgba every morning, ma papa na-ese Igbo ma ụmụ na-ese Igbo, ndị ala ụmụ nwaanyị akwụna ka ha mma. Ụdị family nke a dị abịa aba onye ka o ji adị mma ile good foundation. Ọ ga nke nwa ga-ele ya kịta ịdị ndụ, lee ya ka ụmụ gị na-etonite, ha na-eto ka abanye na that foundation. Many families yasasị na be anyị, no nothing, no moral, fene yasa elu last ọ bụ ụmụ nwaanyị na Sofia. So ọ bụrụ na mmadụ nwụrụ like that, the two families can come together, decide ya ma the family ọ chọrọ retain nke nwaanyị ekwuo ma ọ chọrọ ibi ma ọ na ya chọrọzi ibi. Ọ bụ na ya chọrọ ibi a sọpọtụ onye ọzụnite ụmụazị ọfụ dị ọnụlụ, yetago ọfụ dị ọnụlụ jewalụ mkpi ya bụkwa na ọchọ anọ chọrọ ịnọ na nọ ya n'ụmụ ya, ọ ga-anọ. Ọ bụrụ ife ị ga-ejibi n'asịsị ya ife niile onwe nwanne unu nwoke ahụ efu akpaga akụ ọ kpalụ bụ n'isie. Ọ bụkwa na ọ dị ndụ ife ọ chọrọ inye gị ka ọ ga-enye gị, ọ ga-ebukọrọ ife onwe enye gị bikos na ya bụ nwanne gị nke ka ọ na-achụ ya ka o ji dị mkpa na gị bụ nwoke na ị ga-achụba nke gị, rapụ ị na-eme ife anyị ife nwanne m, nke gị adị very important, nke gị adị mkpa wee obodo oyibo ahụ ibi ya afụ onye mbụ oge ọbụla nwanne ya na-akpọ nwanne ya ọ dị proud of nwanne ya maka na nwanne ya na-rescue ya, gị nwa akwa isoro okwu ya nwanne ọga nke gị ka ị ga na-achụ. Itonitere na 18 years old uhe gbadosi anya ike na side gị, nwanne gị ihe ọbụla ọ na-emere gị na-ekechikwu ya ọfụma, ihe ọbụla na-abịa ya side ị na-ekechi ya ọfụma, maka na ife ị na-achọ ebe obu your own king, ọ gị ya bụ king build empire gị, ịnụta nwaanyị ọ bụrụ queen gị, ụmụazị niile ị na-amụ ọ bụrụ prince and princesses side gị. Angel Chibuzo ewe n'iwe nwanne m nọọ ife mere edejibe enwe ị na-ekechi side gị, ọ ga-edipend na nwanne gị. Ọnya ka ị ga-eji na-ekpe ekpere ka nwanne gị tipịa ka unu take over ife ọ kpata ya. Unu ncha bụ idiot, iwe mugu mmaga ịnọrọ nwanne gị kpatara ego maka na nwanne gị ji ego relaxizie eche ịgba mbọ. Nne gị ji ego ma ọ ma ego, nna gị ji ego dadi, ọ ga-eje chụba nke gị matala lot, nke gị matala lot, mee ife gị ka ọ rapụ ibu echi onwe ka nwanne gị si daa, itinye ebe anya ije bulu anya gị tinye na properties ya,
je gbaba nwaanyị mmadụ wụọ nwaanyị na-enwere ihe o mee nwaanyị o mere alụ wee nụọ your brother ị like ya ekwesị like nwunye nwanne gị you no suppose like am nke gị ka ị ga-like ịnụta nwaanyị nke gị like ya nke gị hapụ nwunye nwanne gị nwoke aka rapịa ịkwesị love ya you no suppose like am all your brother ga-like ya ya ka o ji ya jee nụrụ ya ihe ọbụla okoma ha my father of a blessed memory my father say I from nwunye ya last wife ya ọsịa anyị tikwe n'anya ebe a onye onsi na palọ anụnwa anyị rapịa ya pụta ka ya gwuru ya na-ekiri okoman nsị ya wepụ na ọga emume ife nkali na otu okwu ikwu na ife nkali ime si nwa apakọwa mmụtu ya wazụzụ pụọ isi nwunye ya ihe ọbụla nwaanyị ya mee n'ọdị ya na-ekiri ya na-ekiri okomanụ ọ sị na ihe ọbụla o mee n'oso ma ọ fụ ite o ji esiri ofe ọ sị anyụe ya nsị n'ọnya nwa ka ọ gbasara oge niile ọ na-akọdịte mụ aghọtara ya ọkịta ka m na-aghọta ya ighetago a man who buys pant for the woman knows how the pant fitted the woman ọ jelu n'ụma nwanne nwoke bụ ofu isi ụwa nke ya ka ọ na-eme ọ bụrụ na Chukwu gọziri ya n'ego nwanne gị a find ya aghụghọ dị enough ọ chọọlụ gị ife ka ị nọrọ ọfụma ọ bụrụ na o nwere ife ọnya ekụpụrụ ya icheki ya Ọsụọfịa in London oge abịazie ya sị ya na nwanne ya nwụrụ n'obodo oyibo kwere ya ọ gwara na akọliba agba jebe ọkwụ na akpụ ya ka ya bịa buru si jidie na o nwere ihe o ji eme ihe so ihe a bụ nke ya ife ọkụkọta mgbe ọ dị ndụ ife a famili ọ bụ na efu nwanne gị nwoke a na-anyarị nne gị na nwunye ya ma enwe problem maka ị ga-abụ a constant face na famili ụmụ ya niile ga-ama gị ejego m akwamozu oge ebe young guy nwụ nwanne ya nwoke nke ọtọ na ụmụ ya etu ha si nọrọ sef ihe eche na ọ ya ama ụmụazị ya ifu na enwe rapport while the brother was alive a na ọfụma ihe ama the difference ọya ma ọ bụgodu na ọ pụọ nwunye nwanne ya nwoke a nwere ike nwụrụ ọkụkọ nwee the guy just ka ọ nọrọ n'afịa ọ bụrụkwa na ọnụ ọka ya na anụba ọnwụnye ọkụkọ a na ya nọ n'afọ onye a n'oyawa ka ọ hapụ ị na ma ọkwanụ ka a sị na ọnụ ọ dị ka ọ na-awaipụ ene ha ọ nọrọkwa the family a na-ebi in peace maka na ihe dị na family ebuka family dị too big and too deep ata na ọ da-adị mma apụta na social media eburu family tebe maka na family bụ ife dị generation to generation ọ dị na-agbago your story is there ịnọkwa ụwa the story continues okwu family o nwere ka esi ekwu ya maka na anyị nwesịrị ebe anyị si pụta enwe village enwe community enwe town enwesịrị kindred ife ndị a niile anyị nwesịrị ya be anyị so ife dị aṅa mee wow Mobad'S no ya ma Mobad'S kwa ọgụ ma bụ okwu bee if ka isi na try to quench the fire as not out of the abundance of the heart the mouth speaks. Ladies and gentlemen, our sister here obi adịrị ya mma echetala ife ọ na-atry ichefu na ọ bụrụ na o chefugo so it's like opening an old wound yetago so nwanne di ya na-asị abịa afịa
na hostel or hostel ka hotel after ka di enwucha, you know. All the adị na some no like you. O nwere ụfọdụ na-ekpe ekpere ka di gị nwụọ, some chọrọ ka nwanne ha tipịa because of ihe anyị again material thing. Gịnị na gịnị nwanne gị nweta nya ebe ka ị nọ mgbe nwanne gị na-enwekọta ihe ndị a niile, ebe a ka anya gị niile dị, ebe a ka anya gị niile dị. Mgbe nwanne gị a dị ndụ, ka communication dị between the two of you. Nwanne gị ọrịgadị wee na-edebere gị na one of the offices, all because need useless kpatara na nwanne gị afụrụ anything in you. Enwere ihe ọfụ in you, ya ka o jiri apụ gị di ya. Ị kwesịghị ije na-egbu onwe gị n'ihe onwe gị na nwaanyị were ya na-agbawo. Isi na nwunye nwanne gị osi efughị esi na ọnwụ inchi, efughị esi na ya kechiri o kechiri nwanne gị. Gịnị ka mgbe niile o kechiri nwanne gị, ebe ka ị tọdebere nwanne gị a? Ị ka atọbara nwanne gị a na-agbụ ebe ka ị tọdebere agbụ nwanne gị ahụ nwunye ya ji kechie ya. Kịta nwanne gị ahụ nwụziri ka ị ma na ị ga-abịa anya ukwu ka ị dị ife bịa bụ ka ị were one or two nwanne gị debere, ma gị ma na nwanne gị aghọtaghị na ịdị useless mgbe ị dị ndụ. Mgbe ọ dị ndụ, ọ na-afụgasị a useless person. That's why na ị nọrọ na plan ya. So ije na-agba mgba, ọ bụrụ na ị nwere ike ịfụ anị mmụọ ebe ọ nọ, ị ga-afụ na o jigodo obi ya wee na-akpọgodo gị ajọ iyi. Ịbụ opportunist, ịbụ opportunist. Nwanne gị anwụọ na ịchọ ka ị bịa tapụ from ihe o nwere, something you didn't work for. Common communication nkịtị i maintainụrụ mgbe ọ niile ọ dị ndụ. Kịta ọ nwụrụ ka ị bịa ka azọba na this boy anwụọ na family ya na-azọ anyị ewelụ nke anyị ewelụ plan ha niile bụ na nke nwaanyị ọ na-anụ anụ onwe ihe a ga-enye ya, onwe ihe a ga-enye ya. Ọ dị too bad na nwunye nwanne gị ga-anwụọ, onwe bụ ezigbo ego ị contributuru ka ịmakwa ihe ọ na-ete ka iji wee maintain nwaanyị. I maintain nwaanyị abụkwa makeup. Ihe eji maintain nwaanyị, efu nwaanyị ọ dị mma n'anya. One Saturday, apart from ego ahụ ị na-enye ya jee ahịa, o nwere maintain nwaanyị a na-eme sure na food stuff provisions ife a niile dị. Ọnya ka ya bụ nwaanyị bata na kitchen ya n'anya negharị anya ọfụ na ihe niile dị, ọ na-akpụ obi ya na-adị ya mma. Ọ bụ na ime anya onye ahụ gị nwa ya enwe rest maka o decide ya na ezumike anya dị na ndụ gị, ezumike anya dị na ndụ gị. Ọ nwaanyị a ji onye a ndụ nye abụ landlord ebe a. Ihe eji maintain nwaanyị dị expensive. Nwanne gị anọzi ya, onye ga-maintain nwaanyị a ka ọ dịrị ụnụ ndụ, dịrị ụmụ ụnụ ndụ. Ọ ụmụazị ka ọ mụtara ụnụ, so ya bụrụ na ofu mkpụrụ is something, is a priceless jewel. Adịghị ya ego, ọ bụgodu na nke egoro ego sef ịma ife ọ bụ. Mmadụ bụ mmadụ, bụrụ nke ọ mụrụ amụ o doghị anya n'ọnwụ ebe a gaa nọ forever. Mgbe ọ bụla ọ gara afa your brother na ya, ọ bụ na ị love nwanne gị ime treat nwaanyị a bad. Mkpa gị ọ bụ ibe ya na ọyị nwoke ga-eje, ị ga na-anụ nke gị na-anụ ya nwa. Ọ ga-enwe ọyị nwoke ọ ga na-ala ọtụ, ịma nkwụsị ihe ịla ọtụ taa, ọ ga na-ala ọtụ, ịma nkwụsị ihe ịla ọtụ. Ị ga-emeki peace with ife a bụ nature ka ọ bụ, ọ dị natural. Ị ga-emeki sure na imelụ nwunye nwanne gị ahụ assist in any way possible. All part of the family. All part of your family. Ọ mụtara unu nwa, unu nakọta ihe niile unu achụpụ ya ka afa nwanne unu mechie. Ọ bụrụ na ajọ mmadụ, ọ bụrụ ezigbo mmadụ, ọ bụrụ ezigbo mmadụ, na family a dachisitere mee nke abịa, ọ ga-ahapụ ya na family nwunye ọ uru ha ga-eritie. Nke nwa nkọ family nwunye gị nkọ ka ị dị ndụ ka ife na-emelụ family nwunye gị. Mgbekwanụ ka family nwunye gị bịa be gị, tara ya na ihe eji ama family, ihe eji ama nwoke. Ka na ntị gị ọkpochi ịda anụ na ọgọ bụ chi ọnya, ntị gị o mere mkpochi.
ọ na-abụ atụgide inu tụrụ ebe a ntị ga-akpọchie maka akpọghị ya ka akpọfee gị ntị n'abalị a ọ ga-abụ chi onye akwị na-aghọtakwa ị na-eme understand ọ ga-abụ chi onye awụzi n'ala nne gị nọ Lagos gị nwa ebe ka ị nọ Ọnịcha fesi na Ọnịcha gị ahụ ịkpọ nwunye nwanne gị ka esi akwadobe nne nekwa nekwa ihe dị mkpa anyị ga-eme nwaanyị amara na-ede out ka eme ka achọ na akwara nwanne unu akwara nwanne gị ọfụma gịnị a na-eme plan ụmụazị a ka si emekwanụ kedu ka esi eme na mmese ndị nwunye m ka nwunye m bịa ka ụnụ nọ 3 days onwe ebe ọ na-enye aka ọ na-enye aka nwaanyị amara na n'isi edego mmanụ ise ndị ya nwunye gị oje ebe a jụgasị ya ke nke anyị eme ke onwe nke ọ enye aka onyekwa aka ọ nata nwaanyị amanya ya si na family ọ ga-adị proud of you mara na ya nwụrụ nwanne di ọ pụta echi ọkpọ gị mana nke akpọ ha di ma ọma na amụ eke n'elu na-achịgharị anwụ n'aka ihe iji agba nwunye nwanne nwoke mgbe abụ na ọ jụrụ ọya anụmanụ ịnụcha na nke ị na-anụ ọ nke nwunye nwanne gị a ka anya gị dị eniba nwanne gị echiri amụ n'aka ka ịla ha anya obi adịghị mma tradishọn eruo nke bụrụ onye omenala ala agbagbukwa aṅụ dị ya nke a ka ị ga-ama na olu nwere omenala emechaa ya ọhịa ọzọ Zion we move nweta egwu nsu were ọkpọ nsu wuo agha ọnụ eruo n'ịrụ ọhụ eburu onye omenala la kasara like you ndị mmadụ nke bụ nwaanyị ngeji ya nọ years mba a ga na-ajụganụ ọkwa Chukwu mekwu WhatsApp dị a ga na-akpa steady ụmụazị a nwanne gị rapụ nwa ọ bụ ụmụ gị na you go carry them teach efa the way they must be under you maka family values na-teach fa what they need to know even business ya mpafa rapụ pụa ị ga na-enyekwa directives dia ihe eje ka ị weghara the company ọ bụgoro na ịbatala into the show ọ ka the boy ma ụmụ ya ka ha tonite to mmadụ a na-eme a na-acha na elu ha ka ha na-aghọta ihe na-eme ọ role a ka ị ga-eplay maka na ụmụazị ahụ nwanne gị rapụ nwụọ nwere ike ịbụ ndị a sef ga-eme gị na oge ị gara na retirement age gị ọfanwa nwere ike ineghe anya ụmụ nke gị a nwere ike a na-amụ ife na-eme a na-amasị afụgo m family na-eme travel ihe ọzọ anụ gwoo nweta accident ihe niile anyị clear papa ejisi ike manage survive today papa ahụ enweghịzi ụmụ enweghịzi nwunye ọtọ na ọkpọkọ ya otu a ka ọ nọzi ọzi ụmụ nwanne bụzi ndị na-echeta ya ọnkụ anyị ma na relationship ọnkụ nwe ebe ọ jedebe ọ ka isi treat ụmụ nwanne gị ka fa ga-esi gị treat at the latter stage ọ dị mkpa ihe na-eme anyị were ya na-amụta ihe n'ogbulu anyị mana o mee ka anyị malife etu a onye anwụ properties ka anya onye ọbụla dị mgbe diga anyị nọ na-akpụ na-amụ anya abalị na-ahọzụrụ nwaanyị ị na-agba wọnọ wit nwanne gị ahụ o nwere ike ọ na-agụ ụla nke nwoke alụgide ọlụ ọ na-eweta aka ebe 1 agụọ ji ọ dị tayad o jekwa kpọte nwaanyị na-arahụ ụla nya biko nya merie ya nri nwaanyị ahapụ ụlọ ọ na-ala bịa merie ya nri o mechakwara ya nri ya ka ọ lahụ ụla nwanne gị aricha nri ya gbagote n'elu bed ọ tọsakwa ngwugwu maka ọ dị unu n'ọbara oge esuchalụ ọkwa nwaanyị ike gwụrụ osuchalụ nwaanyị a na-ebu ihe niile a many things nwaanyị agabiga n'aka your brother obi mgbawa many commitment ihe dị na di na nwunye o nwere nke a ga-emepelu gị tibe mkpu ọnya ka o ji agba ife obi mgbawa nyere ụmụ nwaanyị mgbe ụfọdụ na ife niile ọ gabiga with that man gị nwee si ebe isi erepụta kịta maka na di ya dị ndụ di ya nwụọ na ọ bụ ya nwagburu wichi na ịmakwa sef na enyo onye enyo o nwere ike ọ bụrụ na aka gị dị n'ibe mee nwanne gị
mana nke nwaanyị ga-ebuni ya na-eme ụmụ nwaanyị ka ọ bụ slaves. They are never our slaves. Ma gị mara amalụ na ihe ọbụla ị mere ebe a, posterity will judge you. Iwu ka ọ bụ. Ọ ga-ajọji gị. Nwaanyị ahụ ị na-ekik out for no reason. Nwaanyị ahụ ibo allegation because na ịyọ gị ya before ka ịdị n'ihe ọjụ. Ibo ya allegation. You connive with ụmụ idiot ibe gị na village. Kpọọ ụmụnna. Unu akọ rubbish n'isi nke nwaanyị. Mee nye fe akaje. Bo ya ebubo chụpụ ya. Anaghị zodo ọkpa. Ọ ga-asakwa gị ụbọ n'isi ya maka na ya nwaanyị ka ị mere ya. Ịma mmiri zoro na ana amịkọrọ. Ịma ije nwanne unu nwoke a na nwaanyị a jere n'ụwa. Sometimes ego ụgwọ na adịrọ landlord ekwuo gwa nke nwaanyị na ọ bụrụ na ọ ya gbasara ya ọkpa na ya ga-afọ fit kwa. Ụfọdụ ụmụ nwaanyị can never fa ya agwarịrị difa na-ekwu ife nwoke a kwuru. Ifu ebe mmadụ na-agwa nwunye ya consider anụ biko oye convince nwunye ya nwaanyị eje dị ije for dear ife ada eme nwaanyị eje gbasara landlord ọkpa ka e wee save face kama fa ga nwanne gee ntị o marriage ya ka nsị gị na mgbe ụfọdụ ọ dị mma ka akọba. Ọ dị mma mgbe ụfọdụ ka akọba. Ama m okwu m kwuchalụ mgbe ya ọla edochie na nwunye ya na-enwe nsogbu. Some ladies aghọta ebe a na-agwa. Then ihe niile a mechara na gịnị mee? Ihe niile a mere na be ya ọlụ last gịnị mee? Ọkwa onye ọbụla dịkwa ndụ ruo taa. Nwaanyị ahụ enweghị ike ịpụta n'ilu echi nwee prestige. O ji mmadụ eji nwanne ya eji izu amụ na amụ ya na-amụ nwanne ya. Ebe kpọrọ di gị very useless man, stupid man. Kpọchaa ya afa ịgafe echi ịbụ nwunye stupid man and useless man. Ife dị aṅa dị mpichi ka maka no family. Ebe abụ relationship. Ihe family, ezinụlọ. Many people ghọtara ya pichisie nke ha. Some women made a lot of sacrifices. Ka divorce chara ya ka ihe ọ adị na ndụ ya. Ka divorce chara ya ọ na-abụ chassis na his second hand after 4. Ọkwa ụmụ ịnọ ka ọ mụrụ. Yes, after 4 ka ọ bụ. O nwere reasonable man ya agafọ ya nwa. Kịta otu ọ nọ. O nweghị any reasonable man. A reasonable man enweghị ike ije close to me dochie na in the name of romance. Ọ dịghị possible. Anyway, bro case ya ka ịbịa. Kama wee ife nji wee kwupụta ya. No family. Ọ dị mma ka ebupụta ụwa niile anụ hehehe ndị ọchị anaghị ndị na-edu ndị du ntụfu du nchọ ma ndị na-adị ọdụ worthy of itinye keesi gị ọnụ a na-etinye keesi gị ọnụ nke nwa bụrụ okwu akpụ n'ọnụ for gịnị? Ụfọdụ ụmụ nwaanyị mecha these sacrifices ka e wee keep your family, your brother intact. Ụfọdụ bụ na difa nọ n'ụlọ ọgwụ agbagharịsigo afrozi ego no money for treatment. Ụmụ idiot a ga-apụtakwa ha na ya gburu nwanne anyị ọ ya gakwa na ihe anyị kwuru anyị kwuru. Ụmụ idiot ahụ nwekwa nke contribute ego mgbe nwanne ha nwoke nọ n'ụlọ ọgwụ. Nwaanyị ahụ gbagharịgide ọwara ntị ya na n'oge dinarịrị ofu ọyị ya nwoke ofu ọyị di ya ka e wee nweta ego wee save life di ya. Ụfọdụ ụmụ nwaanyị ka n'obi mee ife asịsị eme na eme ka o save this man, father of her kids, her own king, onye bilduru kingdom ya na ya na-eme exist n'ime ya with their children. O mee ihe ọbụla asịsị eme na eme ma ya bụ na o save the man. Eventually the man gave up. Emapụta
just teta ụla na-abụ nni mkpagha obu mere nke ọ mere nke a ọ ya eme ya nke ya eme ya nke ọbara na-agbaghị onwe ụgwọ nwanne unu nwoke dụrụ debesịa unu adịghị abịakwa ka ekerisi ụgwọ akwụ ọnya ndị eji ụgwọ bịa ana-epospon ya ka ọ ya bụ mgbe ụmụazị ya ji tota ka ha jee kwụ ụgwọ nna ha ji ife a na-arụrụ ana dị ya nwanne unu nwoke nwụọ bụ dọọ ụgwọ pụọ unu a na-epospon ya ka ụgwọ a dị n'isi nwunye ya na ụmụ ya mana ọ bụrụ na nwanne unu nwoke edebere ego nwụọ unu abịa bịa chụọ nke nwaanyị chụfusie ya wekọrọ ihe niile a ajọ nne nwanne m welụkwa n'oge mekibere onwe gị plan ọ bụkwa ụmụnne niile fụrụ n'anya some no like you some bụ ego ha ka ha na target ka ihe mee gị echi ka ha bata which na anyị na-afụ ya na ebe mmadụ si papa ya nna nwoke nke a nwụzie na-anwụọ ọ ma na ọnwụọ na ha yi benefit 1 or 2 nwoke ekwechiri na ya anwụ ebe mmadụ wichi papa ya ọnwụ ọ bụ ozi mmadụ ama na-ewichi nwanne ya some brothers no daggers drawn with each other for that other efughị echi sef ọ brother plan nwanne ya eburu ya gbuo ya egbuo ka e wee were ego ya so ka uche gị dị ya ọ ya amakwa mma ibe ọbụla ị na-eme na anyị na-edeke edeke with lawyer gị edeke enye edeke edebe nkesi onwe ka o si wee dị echi ka ọ hapụkwa inwe onye ga-abịa ebe a ịkọchit ka jikwa eme nka nke emerọ nka nke emerọ nka ụmụnne m ka anyị na ha bụkwa ụmụ ife wickedness ya na o nwekwa ebe obi anyị eje ụmụ wickedness ya anyị na-ada agba mgbe ụfọdụ ọ dịrọ mma it's not helping us ajọ ndụ fa niile bụ ife dị n'ala Igbo anyị kwesịrị ị na-emetụsị aka ụmụnne anyị na-eteta ụla nwanne m forget ya na nwanne gị nwere nke o nwere nke a chụba nke ka ị hapụ ije ka akụkọ echi gị na nwunye nwanne gị anọrọ na-echisi ikpe ifele ọ na-emekwa gị ọga are you not ashamed? Where were you when your brother was making money? Where were you? Were you part of that family? You were never part of that family. Ada forget, you don't contribute anything. Where even I contribute? You never paid any visit. And whether any business, and whether update you what are that family. One day I dana kita. Ebe anya gị niile dị bụ na 1 or 2 other. Because of ya anya gị dị ya ka ijidere dị humiliate nwunye your brother. Adịrọ mma. Nwanne gị ka na mortuary mkpa gị bụ ka eje tagodo nwunye ya. Too bad. Ọ jọgburu onwe ya. Biko I ga na-change gas on certain things. O nwere ife na-ekwesịrị ekwesị. O nwere ife na-adịrọ mma. Ihe niile ahụ ị na-anụcha mgbe ahụ esi na omenala ndị Igbo na ọ dịrọ mma omenala ndị Igbo na ọ dịrọ mma omenala ndị Igbo adịrọ mma a sị nke ngwakwa gị na ihe anyị na-ekwu okwu ya so na omenala ahụ maka na ọ na-abụ arụ gba arọ ọbụla omenala in some communities aka na-ezuzu that where young men gaa nọrọ na village na ọ nọ na-enekọta ihe nwanne ya ọ ga onweghị na-enekọta jee nnekọta nke gị ị ga-afụ eme anụ dị 30 something years ka na-eri mama thank you ihe afụ onye dị 40 something ka dị comfortable ịnọ under the brother inwe heart ka ije chụọ nke gị ya bụ na some women na-enekọta onye ha nụrụ mgbe ụfọdụ ike agwụ ụmụ nwaanyị IPTO na I dey tell you life unu onye mụ ihe nọ naanị gbakọba life ụmụ nwaanyị mgbe ụfọdụ ifu na the best thing ị ga-emere nwaanyị bụ just mee ya ka ọ dị happy ya bụ the best thing ị ga-emere ya the best thing ị ga-emere nwaanyị
just mee ya dị happy life ha tọọ dị ụtọ ha nọ under their parents care si ebe a mapụta ọ nọ under the boyfriend o si ebe a mapụta ọ nọ under the fiancé o si ebe a mapụta ọ nọ under the husband aka nọ na under the husband ụmụ ya eto ọ nọrọkwa ndị ụmụ ya etu a ọ ha life why sorry ọ kụrụ si wee bịa ụwa anyway enweghị ha anyị ga-eme nwunye ya bụrụ na anyị ga-atrai ka anyị gwa our own gender ụmụ ife dị ona ka anyị na-ewenata aka na ya na chi efogo nwanne gị tipịa o tipịago a na-enwe dialogue nne kedu ebe ị chọ ka anyị si wee nyere gị aka ọ bụrụ na ihe a ụmụnne nwanne unu nwere na ọ dị ss mfi na nwaanyị agha control nwe ana ụmụ ya etolitebe edelegate ofu onye na the family to assist ọ bụ ụnụ nche niile ya mekapụta anya nọrọ gị arọnụba ya nọ company ka o nwee ma ọ nọkwa business ka o nwee a na-arọnụkwa the business as normal etu esi arọn ya make sure na ụmụazị ọ debere ọ hapụrụ ebe a na ha dị oke ka a na-emezi ya assist anyị na-eme ọ sị ya bụrụ na nwa ya nwoke dị ka dị young ma nwa ya nwaanyị dị young a na-eweta ya gbanye isi na that business ka ọ mụta ya n'oge nwee ike pick up on behalf of the family. Oskom ọnọdụ ugo ihe na-eme na be anyị ọ na-agba anya mmiri mana as long as ọ bụ na ekekele ụwa enyego anyị ikikere ka anyị wee kwuo ya na ntị ga-anụ ha wee nwee ike wee gbanwee ọnọdụ ha gbanwee ndụ ha dị ka edere ya n'akwụkwọ eziokwu ịgbakọsịa life nwaanyị ị aghọta ibe nna agwa gị ha deserve ụmụ nwaanyị deserve more than a na-enye ha onweghị ị ga-emere ha na ọ dị too much onwere ị ga-emere ha ọ dị too much so many ways anyị ji neglect ha so many ways anyị ji akparị ha na-eleti ha down ọ dịrọ mma ejikwa ya bụrụ na onwe nwaanyị bụ onwe ụfọdụ ụmụ nwaanyị bụ ka erie they are not ready to hustle ya na be di ha bụ just etu a ha si wee nọ ncha agbọrọ a ga na-ewetalụ ife ọ bụzie na di ya nwụọ ife bụ mkpa ya bụ ka ebukọsi ego niile fụrụ afọ na ọ chọọ dịta afọ bụ ego niile agbafuo jee chọọ one young boy ya na ebiri ụmụ akparama agwa dị na adịrọ m ụmụ nwaanyị na-eme ụdị oma unu emezini ya gị nwoke ahụ iji ego eje ọ dị oke onye ahụ ya bụ mmadụ nwoke ọbụla na-adị comfortable ịnara nwaanyị ihe a weak person so ngị nwa bụ nwaanyị ka ị na-egekwa ntị ọfụma nwoke ahụ dị too comfortable ịnara gị ego wee gbaa nkwụ gị nwoke ahụ bụkwa ọkwa akara oghori nwoke nwaanyị na-enye ego ọ nara iburu ihe si na be di gị ije na-enye ya gị nwoke iche na you dey help that guy you dey help ya amụra na that guy enwere future he doesn't have future nwoke ekwesịrị comfortable na ọ na-analụ nwaanyị ihe but I say no, don't worry, take it, you can take it mba ịkpọkwara ka ọ bụrụ part of you nwaanyị ọbụla na-eme ya uche ya dị ya n'ihe ọ na-eme angị bụ nwaanyị onwe nwoke na-anakarị gị ego like that ee makwa na nwoke ahụ bụ ọkwa a lazy person ka ọ bụ ifilo na nwa di gị anwụọ na ka ị gbakwuji ya ọ ga-adọmpụ gị echi ego ahụ iji bịa gwụ ha na ọdọmpụ ahụ bikos onwe aka o si agba mbọ ka ya kwụrụ n'ụkwụ ya bifo ọ mata gị
onwe ka o si agba mbọ ebia kịta dị comfortable were hypotigo na brain watch si agị ya ị na-adarị ya na-eko ịdị ready to elope ọ ga-anatụcha gị ego echi were aje chọọ nwata arịa kwụ ọtọ were agba ya efizi ya maka ya ebe arụ dị mma onye ọbụla nwee ọha ofu apply your senses make use of it ka i wee nwee ike wee excel n'ụwa. Some ladies should understand that marriage abra about sex. Marriage ends with sex. Oh yeah, but I don't want to share my man. Naked if I'm not forge. It didn't end there. And when so many things see they attached to a woman's life. Okay, now say to take care of a woman or comprise a lot of things. Taking care of a woman. You the good young we had to say you know that you are looking after a woman. Oh, yeah, me or the you all comprise a lot. If you are not, why can't we have a hand up around? Why am I? Don't walk away. You know, I am not going to engage now. A course stranded. The video pataba, free tatapa, a cheap and walk also. Magarada agwụ nke nwa abụrụgo mgbada ka ịbụ ama mụnechiri onwe gị anya filo n'ụwa nke gị agwụ na ịghọziri afịa ya ka o jide ka ego ka eji egota nwoke onye ọbụla ga suspect infact nwere value anya na-asị nọ nga igbu di ama m na aghọta anya na-afịa nọ nga igbu di mana ọ bụ nga igbu mana akpara m agwa gị enu ọdị o nwere ife chef na arụ gị o nwere some certain things na-abata gị n'ime. There are so many things they attached to marriage that meets the eye. So many things they involved karịrị gị na nwoke dị n'abalị ọ tụkwasị gị ọkpa check ndị a divorce for the past 10 years, for the past 8 years, 6 years, 5 years gbakọ ha o nwezikwa onye na-ejide ha aka etu ahụ bụ na every night a ga-ejide ya aka every night amụ ga-adị ya n'ọhụụ wee rahụ ụra odefe adịrọzi ka efukwa na ọ bụkwa na ịnọ na di na ọ bụ iwu bụ na ọ bụ na di gị jeje nụta nwaanyị ọzọ ka ị eji ya agbapụ na be di ịdịrị nke ọfọ mgbapụ akụkọ asịrị akụ ya 6 months ụwa niile mana ọ ga-ebu first wife ikwechiri ebe ị nọ na-eme ihe ị na-eme ị n'ọrụ onwe gị ị nwere right ịgwa di gị na ọ ya emetụ gị aka again ana di gị enwe right ịchụpụrụ gị ya ọ ya achụnwụ gị a na-akụ dị aka n'otu a ka izi decide ya ka ipe ya back ka ọ na-afụ ya ofu na ọ ya emetụzi gị aka ọchị na-enye ya nri sie nri bu ya ọ na-ene gị n'eglo ka ọ baa Jerusalem egwu ya nọ na Palestine ya kwụrụ ebe ahụ ọ ya abata ebe a eburu immigration ọ gị ekwu mbọsị ị ga-emepe border na mbọsị ịgba na-emepe na ọ na-ebu custom a na-alụ ya alụ ibisapụ ahụ ọfụma na-ebe ka o si dịgo mma mgbe ị na-akụ ya 1 year 2 years 3 years he dey used to the life na digo nụrụ nwaanyị na-aba abụ ya achụpụ ọ bụrụ arụ ọ choice ya digo na-anụgụ ọ bụrụ gị na-anụ ya nwa na-anụgụ ịdina na akpụkpụ ya ịnọ na chie ị nwere right ikwu na ọ ya emetụzi gị aka kama a na-ekwu ya na ọ bụrụ na ọ chọrọ imetụ gị aka nya kpọpụ nwaanyị ya ọ wee sị na ya gba eme ya mgbe hapụ m aka na ị nọ ọrụ onwe gị kwechiri na saịdị ya nwa nọrọ saịdị ya ha biri ibe ndụ ha nke nwa na-emere onwe gị ihe gị o nwere oge oyi elu ịchọ ije ta n'ilo ije taala onwe gị ma ọ bụ na efe disaịdị do ịtasịkwa anyị nabata afọ a na-ekwu ife oli mmedị na-eme ya maka na ịdisaịdị go na onye ahịa emetụzi gị aka ege maka na ịgbapụkwa ọ ya akalụ gị njọ ịgbapụ ndị ga na-afụkwa bụ sugar daddies ka ị ya na-afụ ma efu a young boy ya abịa kịta na-asị gị na enwe ọyị nwaanyị ị kwetara n'ihe okwu ị na-ekweta n'ihe okwu na enwe ọyị nwaanyị
n'ezie onye ya na-ala small boy mana iwere ntị nụ na di gị nwere side chick si n'igwe dagide ala ihe dị iche maka ahụ mana eke ama ụda na ihe abụ ihe famili ka a na-eme ịmụtago nwa ebe a ma ikwuo na onwe ihe nwoke a ga-emezi gị ege ọ ya emetụ gị aka ihe ya eme bụ invest your sweat into your own children. Ifolu ntutu taa na ụmụ gị ya abụrịrị mmadụ na ụmụ gị ya amarịrị ihe ezuba ha ochi iti ya ka oti ya aka n'azụ ha ezuba ụmụ gị ozụcha oge ihe ezumike nke ụmụazị atọ na ọzụba gị inwere obe fọn gị ka ọ ịfụba nwaanyị nọ kịta nwaanyị nọ 60 something years nakwa ya na UK taa nwanne echi ọ nọ na Germany ọ jiri ọmụgwọ na nke adị ya nwaanyị na Germany nke ọzọ asịgụ na ọ nọ na Belgium na diọkparị ya nke so diọkparị ya si abịarịa ya osi one a na-efegharị osi ebe ọbanye ebe osi ebe ọbanye ebe fruit of her labor ọ bụ ozi di ya na-eme ihe a na ihe abụ ihe si n'afọ ya apụta ihe ngwa bụ nke gbaa mbọ asị nwaanyị ka onwe ihe si n'afọ ga apụta onwe ihe si na ọtụ ga apụta bụ mmadụ ga-enego nke echi na ụmụazị ahụ ka eji eme gị identify na ọhọ dịgụ ka die at any time ị na-ekwugheri mkpa gị bụ amụ ka amụtọ gị n'ike mgbe ọbụla na-ekwugheri moral adị onwe ozi onye na-eme ụmụazị be anyị eduketi kịta ndị Yoruba dị comfortable Hausa dị comfortable ndị niile jọ bini all their life anyị nwa all life anyị mana anyị nwasọ ọ bụ ndị fụrụ ụka buru ya n'isi ya sị one man one wife ama m ebe onye kọrọ dị akụkọ a ama m ebe a tara ụdị ncha one man one wife na ihe itiri aka were ya jidesie ụmụ mmadụ n'ọnụ ya ka ihe ejepụta kịta ụmụ nwaanyị agba aka sa everywhere ụmụ nwaanyị echie enu n'ala ọ na-abụ nkilikata ụmụ nwaanyị nna agbakọ efe ọ na-ewutekwa m nwoke a nụrụ ịtọ ọ ndị anụkwa na-eto anọ na ọtụ a na-agụkọ ya ka ọ wee fụ na ọ na ala variety ọ ya alaka onye some of these men na-anọcha 1 month sef onwe bụ onye metụrụ aka ka ọ recover were ndụ ya mere ihe some of them na-eji ike emetụ nwaanyị aka ha ka na practice abstinent than even onye nke na-anụ ofu onwe nke na-anụ ofu bụ abalị agba aka efu nke na-anụ ịtọ o nwere ike ọ bụrụ once in 4 days ka o ji akụchala ofu ọ dịbakwa mana ọ bụ ndị ya eri forever o nwere ihe a na-abụrụ ya ụgwụ a lifetime meal so na ị nọrọgodu na that house n'ọnụ nwaanyị ọzọ didn't stop you from anything ife ị nọ bụ gị na-progress ị nọ ebe a bụ na ọ dị ka ị na-anụ ebe a di na ị na-anụ di ya stop from progressing it didn't stop you from ime anything ị na-eme gbaa mbọ ka ị mụta nwa na nwa abụ ihe nwa abụ ife nwa ka ego nwa abụ nọmba 1 na marriage ịnụ ọjị mụtakwara na nwa Chukwu agọzigo completely ịfụkwara na onye bịa kunye mmiri eje kunye gị mmiri n'enu Chioma m mụrụ nke nyaa Chioma bụzi ji ewetara m fon onye chọgwụ ka ọ kwere nya n'ọkụ fonu ringi ọgwa na fonu m na ringi wetara m fonu Chioma nke nya onye a bụ ife ụsọ dị na marriage some people aghọtara ya especially ụmụ nwaanyị no understand them ọ bụ na fa aghọtara ụwa fa ya dị n'osu wee ị na-ebesa akwa you don't want to cheer gịnị ka di gị nwere ife nwee na-echi sụsọ amụ onwe ka anyị na-ebe akwa o nwere ihe ọzọ debe Dangote debere ego na na-echi egodu ndị ụmụ nwaanyị gbara okirikiri na na-agbalị fọ sịsọ nwoke ahụ godo ịnọgụ nso ịsọ ntị ya bụ debe mkpa gị ha mbaghara ma ntechi wife nọ mba gịnị na ihe ị na-ezuzu ya ka iji wee tọ n'anya ka ihe onu taa ya ka isi wee nọrọ na 21st century ị na-agbakọ age gị ị na-agbakọ your age fọ na-esigo na mmadụ na 40 something years ka ị nọ
ka na-aka akụkọ 40 something years gị bụ nwaanyị ruru 40 something years ọ na-adịghị ka onye ya anụghị ọya dị arọ onye ga-anụghị ga-anọzi 50 something nwoke a anọgide wee ruo 50 something anụbeghị nwaanyị isi n'isi dị ya mụ nwoke dị 50 something years ka na-abịaghị di ebee ka ọ nọ this years olesa ọ nọ nụziri nwunye ya nwụọ anwụọ anya ma na nwunye ya nwụrụ anwụ ọ bụ anyị ụfọdụ jiri obodo oyibo sugide oyibo sụchụọrị ndị nwe obodo ejiri ebe ha bata kịta na-ekwu ị ga-anụkwu ya mana akara oghere ka ị ga-anụta ị ya emecha afọ ife ime onwe gị ị ya emecha afọ na gị ya na-enye ya ego siga ọ na-asụrụ gị oyibo n'ụlọ na-akọrọ gị ife mere na London mgbe nwa ijebe ahụ gwa gị gotere ya Cuban siga ụmụ ihe ọkụ eze na-agụ ọhịa ya na-agụ ya bụ ka ọgaranya ịghọtago mana onwe ife eji eme ọkanga o dipendizie na nke bụ nwaanyị akwa ị chọrọ ka anụ ka ị chọrọ nke ịma na-echi ya ị ga-anụ ya ị ga-afịa ihe onye achọ ka ọfụ ada nwantochi ya ị ga-afịa at your age 45 years you don't want to cheer so amụghị labara kemgbe ị nọ primary school secondary university nọ na street ruo taa ịlajuba amụ ejuba kedu ihe ọzọ ị chọrọ ịlata iji eme I don't want to cheer nwa dị 21 years na-ekwukwu I don't want to cheer agadi nwaanyị dịka gị na-ekwu okwu I don't want to cheer ihe akpụ ihe n'ọnụ wee na mmụọ ka ọ na-ịma anụ na nka ka ị na-ana ya ka ọ na-efu bụ ụmụ ọgbọghọ na ịma na ụmụ ọgbọghọ anwụnitego wee n'ebe I don't want to cheer ị na-akọnsidekwa menopause nke a adị na agenda ka so na night vigil ka ị na-echeta ya ka anyị chetara gị ebe a ka a na-enwe ọgbakọ ụmụnne ebe ahụ dị ka ichefuo na ka anyị chetalụ gị ya bifo na-awụghara I don't want to cheer hey mbakwa ị ga-emegide ife agha ọkpọkwụ aja ejiri gba agụ ya onye ọcha that small boy na-achụgharị gị n'ike ihe ọ chọrọ bụ ka ọ laa gị ọ lachaa gị ọ pụọ nne ya ekwe ka ọ nụọ gị na ndị nna gwa ma mụ ya anọghị ogiri ka ọ nụọ agadi nwaanyị dịka gị onye tụrụ ya onye tụrụ nwa ya onye ji 7 years tọọ nwa ya ngịnwa na-eme ọ bụrụ ngịnwa ọ bụ na ngịnwa mụtara nwa nwoke nwa ga-ewe dị 27 years nwa ga-ewe sị gị na ọchọ eji nụ nwaanyị dị 36 years ihe ekwe you no go agree ọ ya bụ ihe ị na-eme na maka you don't want to cheer kịta ọkụ acharuo na gị bụ ite n'onu na ụfọdụ ụmụ anụmanụ a na-etosikwa na-akwụgharị na-eme hukọp ada anụ ihe anyị na-ekwu echi akwa ọganik a emesịa anụ ganik ego ọfụma ifu ife ime na onwe gị mgbe a sọ gị ebe akwa na you go cry na che na egwuregwu a na-agwa gị okwu ihe emekwa ya mara na ihe mmadụ eji dị iche ya ọ bụrụ na o ruala umebe ọyị ị na-eme merebe ọyị gị na mgbe ọbụla ekwuru okwu famili ọ ya bụ na bifo a na-akpọrọ ụmụ nwaanyị jee zụọ fa na-eje special school ife oyibo mere a na-ekwu na oyibo mere igbo alụ ụfọdụ ada aghọtachi ya ọfụma civilization a western civilization a tipiara our own education system mere allow for a young girl a na-akpọfa maiden for a maiden ịga school ọ na-eje bụ for training ya prepare ya for husbandry prepare ya for marriage ọ malụ how to treat a man malụ the meaning of marriage malụ importance of family malụ how to grow a family and how to protect a family ife dị na ka a ga-etichi ebe ahụ mana ụdị ife ha dị ọzọ na-esi nsi agha kagburu ya na ihe anyị na-agabiga na married and divorce marry today divorce tomorrow I don't want to share my mind. I don't want to share
na nke a gbasara unu udo ebe a ka m ga-eweta meseji anyị na njedebe n'abalị a. Nwanne m kwadosie anyị ike n'ebe ọbụla ị nọ. Ọ bụrụ ife niile a nwanne gị ụlọ ọbụla, ọ bụrụ ọfa nche afọ gị n'anya. Get that into your brain now. Some want you dead, some wishes you dead. Anya fa ji afụ nwunye gị they no like am. A na-eche ka ụkwụ kpọọ ọhụrụ a ka a gbaa ihe n'ime ọhịa ka a gbadata ozugbo bịa dọkasịa one or two ị nwere. Mana kịta ịdị ndụ ị na-anya fụ na fa dị eche okwa face. They no dey too show face, they no dey too show concern. Mana nwee ka okwu si ji agụ echi ha bụ mgbada abịa ụgwọ ozugbo. Ngwa ọ dịgo ka ọ ga-adị. Kwa bụ ozi ọma ose bụrụ ụwa. Chukwu gọzie unu ncha niile. Ka ngozi ebele ụkpa abịaluo n'ahụ. Chineke were amara chụchụọ n'azụ. Ya ọma meere anyị. Anyị ga-adị n'ụka echi na echi ara agwụ agwụ. Okwu ka anyị kwuru onye nwe ntị ọnụlụ. Ndị ga-agbado anya ndị na-aplan kwa ihe a ga-eme. Chefuo na ya. Apịa chụba nke gị yọba chi gị fogo n'anya ọ gbatara gị. Ma ọ bụrụ na chi gị afọ gị n'anya ị na-akwụgharị until realize ya na nkwụgharị ka ị na-akwụgharị ịchọ iru chi gị. Ịchọ iru ya ị ga-achọta ya. Ọ nọ within, ọ nọ closer to you self than you can imagine. So ka Chineke gozie n'abalị a, gozie anyị gozie ọlụ aka anyị ife anyị na-alụ wee na-alụta ego. Gozie ikwu, gozie ibe, gozie ndị ọhịa anyị bụ ndị na-echepụla anyị echiche ọma. Mana kafara bụ ndị na-echele anyị nke ọjọọ ka ị ga-eji ezute fa. Meela ụmụ gị fọma na wiiki anyị nọ n'ime ya midweek ka tutu wiiki ya ga-agwụ ka anụkwa ezigbo akụkọ n'isi anyị. Ọ bụrụkwa akụkọ ọjọọ. Every negativity na-abịa anyị nso ya gbafuo na ya na ntị ara afụ nkwụ na nkwe hụkọghị igu na fada adaka akị ọcha ihe ya kpuru na akpụ oji ihe ya kpuru na akpụ ya. Ọ bụ ka o si wee dị. Ka anyị gọrọ ọfọ otu a ka ọ ga-eme. Anyị gwụrụ ọfọ awele n'ụzọ ije anyị, awele na ọpụpụ anyị na mbata anyị. Fọma meela anyị lekwa anyị na Chukwu, lekwa anyị na anyị ha Nnewi Igbo eze ụmụ Igbo. I never the program call last 1 hour, but I was call 1 hour 7 minutes. Thank you for your time. Darling. Tomorrow I gonna release Walon a 4. Behold, I have come. All things are passed away, and all things are become new. Ashemone, all things are become new. One, sure, one.